ndị Igbo ekenekwa m n'ọzọ. Anyị abịakwa n'ọzọ dịka nsi wee kwuo unu nkwa. M ga na-abịakwa ugboro dịka taa bụ weekend and anyị ebidogo na anyị ebidogo. Anyị ga na-apịachara ya apịachara. Nke ọ na anyị bịara anyị ekwuchara okwu n'ime ya highest 40 minutes anyị ebreak ya down. Ghọtago? Nke anyị ga na-abịa ekwu live anyị na-abịa ekwu live. Nke anyị ga na-publish by video article attach like ya na-akpọ ya copywriting. Ghọtago? So nke ahụ ga-adịkwa. So nke anyị bịara n'ikwu okwu ya n'ụbọchị taa bụ o nwere voice na-disturb m now. We voice na-disturb ndị Obinwanne so much because onye disturb ma disturb go Obinwanne Foundation, Obinwanne ndị Igbo. Ghọtago? So and onye ka na try now ka m na relate ya ebe anyị ga-esinyere onwe anyị aka. And very soon Obinwanne ala Igbo administrator will react again. So unu mana nwere ebe anyị na-agbakọ a na-akpọ Obinwanne ama Igbo gburugburu. So anyị ga-ebidokwa gbakọbakwa ebe ahụ. Onye ọbụla bụ ezigbo onye Igbo bụ onye chọrọ ka ala Igbo dịkwa m ọzọ, bụ onye chọrọ ka enyere ala Igbo aka. E nwere WhatsApp group m create a na-akpọ ama Igbo gburugburu. Ama Igbo gburugburu a bụ ebe Igbo niile zukọrọ. Igbo niile zukọrọ. Ana onye ọbụla na-ezukọ, onye ọbụla na-agbakọ ebe a n'afọ obodo ya, n'afọ ezinụlọ ya, n'afọ nne na nna ya, n'afọ nwunye ya, n'afọ di ya, n'afọ ụmụ ya, n'afọ obodo o kwetere na ya. Ikwetere na Nigeria mee ka anyị mara, ikwetere na Biafra mee ka anyị mara, ikwetere na ala Igbo mee ka anyị mara, ikwetere omenala Igbo mee ka anyị mara, ikwetere n'ụlọ ụka mee ka anyị mara, ikwetere na ndị otu Kraịst mee ka anyị mara. Nke ọbụla ikwetere mee ka anyị mara. Onye bụ ihe WhatsApp ahụ stand for the right of the indigenous of Igbo nation. So ọ bụ na anyị nweta onwe anyị asụ ụmụ Igbo bụ ndị na-asụ Igbo, na-anụ Igbo, na-ede Igbo. The next now bụ anyị chọbazi ụmụnne anyị na-anaghị asụ Igbo mana ha bụ ndị Igbo. So anyị nwa na-asụ Igbo, na-anụ Igbo, na-ede Igbo bụ ndị ga-ejere ndị na-ada anụ Igbo na-asụ Igbo ozi ọma. So na bifo na-eje ozi ọma ị ga-amara ihe na-abịa izi ozi ọma fọ. So n'ife ndị anyị na-ebi ihe Obinwanne na-alụ ka anyị mee ka anyị mara onwe anyị tupu anyị ejebe ozi n'ime onwe anyị. So dịka unu si wee fụ this short program m bịakwara ime again bụ ihe gbasara nwanne anyị nwoke na-enye m nsogbu. Mana ọ sị ya nwa bụ the commander of security in Enugu State. So na ha the willing ichekwaba anyị n'Enugu State. So nke a bụ ndị Enugu State message bịa na-abịa. So nwekwa ndị obodo ọzọ bụ ndị maybe ha chọkwara ka ha mara ka ife si aga, ka ndị ụmụnne ha nọ n'obodo Igbo marakwa ka ife si aga n'obodo fa. Ha na-eweta message mana message ọbụla ị ga na-eweta Obinwanne ga-ewere information gị niile. Ọ na-abịa ihe ọbụla ị na-eweta n'Obinwanne ka ọ na-adị official. You ghọtago? Because I am making here with the unknown person or unidentified person. Obinwanne will not do that. So like nke nwanne anyị nwoke na-play kịta mụ amasị ka ewere on official, mmasị ka ewere in a part of mission of Obinwanne in ala Igbo. So what we want to do now is to prove you that something is going wrong according to one of reporter of Obinwanne in Igbo land, Enugu State precisely. So you are going to hear his voice and you are going to narrate what his voice is talking about. From there you will now know if our land in Enugu State is safe or is not safe. So we are not here to just propagate or to destroy or to deceive our people. We are like a religious. Ndị ozi ọma kudochia. So aga m arapụ nya bụ page ka anyị hapụ ya ka the voice ka anyị je na WhatsApp ha na WhatsApp ka anyị je na WhatsApp wee webata the voice. Ị na-anya n'akụkụ vidio akịta dị ebe, even n'aka n'akụkụ ihe dị ebe a ị ga-afụ this na WhatsApp group here ka nọ now.
WhatsApp page ya ka nọ now. So automatically ọ drop ọ kpọrọ m mana oge adịrọ mgbe ọ kpọrọ m ọ dị ka ma nọ na this program before ọ kpọọ m or maybe na nwere ife ọzọ na-eme. Si ọ kpọrọ m mana epikoro m call mana ọ dropụrụ m something like a video ebe ji isi ebe ndị nwana na-ekwu okwu bere ndị be anyị isi bere ha ọkpara abụọ ha were isi ya n'aka n'otu n'otu. Ihe a bụ ihe ọ na-egosi m na this WhatsApp group now, and that thing ọ na-egosi m now mụ na gị na-aba amarụgo na ụmụ ife a bụ ife anyị na-agbara ọsọ ya ji ekwu okwu ka anyị si n'aka ndị apọ before ọ dị too much ịghọtago. So onye nwa gbatara Obinwanne media ọsọ ka Obinwanne media na-ekwu maka ihe gbasara ihe na-eme n'ala Enugu steeti through him. So and Obinwanne accepted it, but Obinwanne want to know if you also accepted it. And Obinwanne may accept in which condition, because Obinwanne with a condition, and that condition na I ga marry you no. So Obinwanne is here to work with identify people or unidentified. You got baby register. You talk again Obinwanne record aga gbanye go form. You feel ye inwekwana nke unu na agbanye anyị. That is what they call partnership, so that we can know who is bringing us fake news or who is bringing us propaganda or who is formatting AI something to give us so that we can, a lot of things have been going wrong in this life. We need to be agile and wake up and see what the reality is talking about. Like when I woke up, when I said, "Obini ga ige wepụta kwa defend the Enugu state," like you are saying, I'm going to make you public. I'm going to make you popular. I'm going to make people to know you and make sure that you are not you are not a deceiver. Because if you're a deceiver, because now I don't do anything without verification people now. So onye can come jidiche. So umunem ihe akita na mu ama play video, maka play video oge maybe in sub na Facebook. Okay, maybe in so maybe kwa nke YouTube. If you watch if no be one Igbo news ha block one year final, so which is over no when near makwa case rescue YouTube ha block problem I na publish wrong content according to them. So but to time matagoro no about it were any maybe ohere ọzọ ga-enye ka anyị wee nwekwa YouTube maka YouTube anyị nwego almost 13,000 followers, 13,000 subscribers. So ogbogotere mana nke anyị ji arụ ọrụ n'Obinwanne Igbo TV now na YouTube bụ 2,000 plus ka anyị nọ now 2,000 plus. So I need really much na YouTube so that na ndị be anyị ga na-egetekwa ihe anyị na-ekwu na YouTube. So mụ amaghị play if I can play order against the international standard on the social media platform policy. So n'ihe ga-play source of voice ya mana ihe ji wee gosi unu video a bụ na onwezie ka anyị si wee nwee ihe dị ka ama Igbo gburugburu. We are going to create another platform. anyị enwechaghị ihe ndị a niile na Obinwanne. Enwere nchekwa ala Igbo, enwere nchekwa ala Igbo platform, enwere supporter platform, enwere investor platform, enwere integration platform, enwere traditional platform, enwere Christianity platform. Obinwanne enwere all the platform to perform whatever you wish to perform. Ọrụ anyị bụ ịdị na-ewere information in that your own platform to circulate it to the world. Onya gbara Obinwanne. So Obinwanne is in here to save you, not to destroy you. And if you give us the opportunity, I believe that this nonsense that's going on in our land and other people's land will stop. Just name that madam. Name that madam. Sorry, Nana. Akwụkwara. No chemical. That barai. So, biko. Marion ga-eme ka tinye aka ka anyị mụọ ndị agwa na ihe ha kwuche. Anyị nidiri anyị ga-eji gote ndị ahụ egotere anyị ya mainly bụ nri. Anyị ga-like ọ bụrụ na ị ga-enwe meeting with ndị gbagotechi unu
tukube ha ana ha akpa ọfụma anyị na-enye gị news anyị na-enye gị news mana na ya ma m shift now mee put to action bụ anyị nwere akụrụngwa mmiri bụ ihe a ga-etinye n'ime chipis a ga-etinye n'ime ụlọ wee machine wee bido ọrụ ịma ya bụ chipis a ga-akpọzi ihe niile afa n'oke ego a ga-aghọta ihe bụ chipis anyị na-enwere biko tinye n'aka ọ bụrụ ọzọ obere ihe ka anyị na-tinye n'aka strategical places anyị ma kịta nọ ka anyị bido ọrụ mana chipis can't overpower this people without that chipis biko maazị biko And then my train or Mambong do Sata. No Sabado. Yeah, one. Ndị Igbo ndị ọmara ege m ntị ekenekwa m unu ọzọ unu n'anya unu ga-afụ voice of nwanne anyị nwoke a o nwere onye nwanne anyị nwoke kpọkwara m from another city Odago na Hamburg na Germany sorry so automatically nwanne anyị nwoke ọ kwefuru ihe o kwuru na-akwa m ụkwara mọdụm nọ afụkwara gị I am back again agwa m ha na m ga na-egbuchara abịa na-ekwu maka ife anyị wetara ịghọtago maka na anyị sị ka anyị kọwacha ọ na-egbu oge ige ege na afịa arụ so ka anyị na-egbubiri ya nke mgbe ọbụla anyị nwere efe ịghọtago so nke anyị wetakwara kịta na voice note na-enye m nsogbu the guy na-enye m ezigbo nsogbu so need m public advice ịghọtago the guy na-enye m nsogbu and so far so good mụ na ya kpana adịkọ m akpọ gị na fon anyị ekene so m na ya bụkwa onye na-enyekwa aka ka Enugu steeti dị mma hapụ ịba n'aka ndị ogbu anwụ ọbara so and mụnwa na ụmụ na-afụkwana ya ka onye na-ekwu ka mụnwa si eche so ngwakwana ya na m nwere usoro nji aga na Obinwannem bụ usoro nji aga ịbịakwana na ya Biafra struggle esi m usoro IPOB aga ọ dị clear ebe m gbara mbọ ka m na-ekwu okwu ya so na abịakwana ihe gbasara Enugu steeti na m believe na ọ bụ ihe ụmụnna ka anyị ga-eji dozie so na onye ọbụla ga-anaba village ya anyị nwa bụ onye Nsukka mana ọ nọ n'Enugwu so ngwakwa ya na mụ na ga marụkọkwa without gị nwe nata na Nsukka so o nwere ebe ọ drop kwa m voice note ọ na-agwakwa m that na ịnakwa Nsukka na echekukwa na o nwere okwu ọ na-eje na Nsukka eme because na o nwerekwa nke o nwere na onwekwa ka ọ dị na ya ma gba aka naba be nne na nna ya kedu ihe ọ ga-eji na-akwụ ụgwọ ụmụnna ka ihe ọ ga-eji na-enwezi ọtaga ebe a ka na wee ma na ọ ghọtachabere ihe na-anụrụ ọgụ Biafra ọtago because ikwenye na Biafra ebe ọbụla nọ ị ga na-enweta support so also you need to identify yourself in one way in order if you get support like that is why Obinwannem Foundation is not here so one I woke up kwuru ebe now ọ na-ekwu based on that na enwere ndị na-egbu mmadụ nọ na bai enwere ndị na-egbu mmadụ nọ bai now so mụ agwa gị condition ya na ọ ga-abịa gwa unu okwu live gwa anyị niile okwu live onwe ajụjụ a ga-ajụ ya live ọ ga-eprezentịrị anyị ya na-agwazi anyị ife ọ chọrọ ha gwakwa m ya na ọ ga-arụkọ wit ndị gọvanọ na ndị senators ana ọ nwekwa ebe ọgwa m nọ na-eje to ndị gọọmenti haus because anyị ekwesịghị na-ezo onwe anyị ezo na anyị ichekwa ndị obodo anyị ekwesịghị iwepụta sọpọtụ owenye aka na anyị chọrọ ichekwa obodo anyị ọ bụrụ ihe nzuzo anyị nwanụ n'obodo oyibo Obinwannem ga-abụ ndị na-eti mkpu sọpọtụ ọnụ be anyị o sọpọtụ ọnụ be anyị na-ekwe na ebu na ogerechi na sọpọtụ be anyị akaụntụ nọmba o ihe dị ona ọ ihe m bịara ime nekwe ebe ị ga na-enweta biznes o nekwe ebe ị ga na-egote ihe oriri o nekwe ebe ị ga na-egote ihe chip o si ebe a that is Obinwannem for you that is what I'm trying to enter now ọ bụ na ọgụ daa now ọkwa nwanne anyị nwoke ekwubego na agụ na-agụ ha how can we be shipping food to them mgbe mbụ ọgụ dara na be anyị on the Red Cross na-enye aka so achọrọ m ka ọ bụrụ ndị Obinwannem ga-enye aka this time
I want to be Obinwannem Foundation bie ga-enyere ndị be anyị aka n'ọgụ daa which ọ ga-adagokwa o a lot atabagori afụfụ n'ala Igbo na-ebe okwefuru voice ya ọ mbọsọ ọ ga-abịazi live una na-abịa n'afọ ya because agwa m ha na mgbe before ma support kwa anything ka ọ dị n'udo na be anyị ndị nọ n'ala Igbo ga-eji aka ha pụta bịa defend ebe fa ihe anyị bụ ọrụ anyị bụ ịdị na support ha financially anọ nwebe a n'ọrụ ndị Nsukka ọgụ ihe m ga-eme bụ financially that is only my job. My job is not more than this. And then they make financially through financial support. Then you can make me a report through media. If you get only kitchen kaibas and one in the make I'm only kitchen he sign a show here. I know the job of journalism. Every journalism will Obuduhana support. Go and check it. Every journalism department will Obuduhana support personal. So Obinwannem journalism. Ị ga-ajụ ha where are you people supporting and ije na their terms and condition and ije through their laws, their regulations, you will now see where they stand. It is where they stand is where they're going to be protecting when they're on the media field. So Obinwannem nwere stories ha ji wee stand there where they stood. But people now they feeling they're too smart. So umunnem na abia kita like man na nwoke abịara now. Ngasi am okay. If they go willing to defend their land in a truthful way, honestful way, then fine and good. Join is Obinwannem nchekwa ala Igbo. Obinwannem nchekwa ala Igbo abro that na I made ka I will command by anybody. No, na I made ka I will do show na onye ọbụla nọ n'obodo na-echekwa obodo without interaction. No, that's our job. Isi na Igbo onye Enugu state, then chekwebe na Enugu state. Isi na Igbo onye Abia state, chekwebe na Abia state. Nobody should defend another person's land. Everybody, nobody run on obodo ọzọ. Ị ga-anagoro be na ga defend godo nwe wa azọta na azọbute because emeri ebe na ga emerigo kwa ga ebe ahụ nọ n'obodo ọzọ. Ị ga-abụzi self chinchin. Ihe ọbụla chọrọ ime ga-eme there. So we need to wake up and understand the system of our this Nigeria or whatever. Let us understand the system and man na kita abrokwa mgbe anyị ebule mo nwa kita need when we put everything in action. Ano ya kanji we na abia na azu na ozi ọma ga-enyere unu aka. Ije na WhatsApp m na-ekiri ihe efu na ishi mmadụ ka ebu n'aka were ọkpa ya amara m na ọ bụ AI enwekwa nke mma o na okwoto osu wetere me ka nsi bịa kọwa na esokwa m na ndị na-eji ihe wetere mmadụ wee na-eburu power ọtụrụkwa m n'aka na otu ọ bịara kịta na abịakwa ndị investigator agakwa tụrụ ka esi weta ọkwa ka nsi eme onyekwa ka Obinwannem ji wee bụrụ dachi etu esi eweta ego n'Obinwannem etu esi ewepụ ego n'Obinwannem ejikwa ma count of it since 2019 support Obinwannem Foundation maka na anyị bụ ndị eziokwu. We are going to make everybody to free anyị na ha bịa n'ọgụ consultation ka anyị believe let's consultate ourselves and help ourselves. Ndewokwana ka bụ message m wetara unu maka nwanne anyị nwoke na-enye m nsogbu oge na-adịrị anya ga-agwa ya the date anyị ga-abịa mee program nyanwa mmekwu ka ọ bụrụ ọdịgwụkwa willing njecha bata m na ya nwere ike ime program mụ abịa njụọ ya ajụjụ na ejukwa ajụ na comment section so chebiri na ya mgbe ọ na ga-ekwu na mụ na ya ga-eme program nwere ike ime nke designing enye date ọ bụrụ ihe dịka ebe 24 hours before everybody to know so ka efukwa onye wepụtara onwe ya ichekwa ndị be anyị so na o needed support ọ ya ka na-akọwa ndewo ya gaziere ụmụ Igbo niile ebe ọ bụla nọ ka chifonu ka eje na nke ndị New Rangers International Football Club Hamburg Germany. Ụmụ Igbo ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu biko ka ị na-esonyere anyị na YouTube na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa ị na-esonyere anyị ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.